your mamo. Wamonoga deligi mao. Dynatech system siri bido ọ bụ ike ịgbalụ ka o si n'aka nna fere nwa maka na amụrụ n'oge ịwụrụ Dynatech ife ụnụ na-afụ ebe a bụ a 25 years experience. Okay. 2.5 decades. 25 years experience from my side. Onye anyị nọ n'obi taa bụ Chief Sir Chigozie Okafor, certified Knight of St. Christopher in Anglican Communion, KSC, the president and the founder, Dynatech System, the brand owner and the manufacturer of Wisdom toothbrush, Tiger razor blade, and the Tiger shaving big, and also Pluto insecticide. Nike Kaino. Nna anyị ukwu anyị ekele ihe. Anyị nwabụ ndị ỤTỌNDỤ media ji maka ozi ọma anyị na-agbasa ihe ji wee mara ndị Igbo ịgba mbọ nke ndị nna anyị tụrụ n'ilu si n'aka aja aja na-ebute ọnụ mmanụ. And otego anyị ji anụ n'ihi na-eme nnukwu ọfụma, n'ihi na-eme ọfụma bụrụ ndị akpọtara anyị ebe a na ndị na-eme ọfụma ka nkụ. Nọ na na-asịziri na dibịa bụ ọrụ onye bụ oke ite na Igbo bụ ngwa afịa gị niile a ji were baa afịa nke gị buru ụzọ lechara ife ndị ọzọ ewee lere. Nna anyị si ka anyị bịa ka anyị mara na ihe bụ ị na-anyị expo adreesị benya bụ nwa dibịa ka anyị mara etu anyị esi mekwuru anyị oke ite nke anyị. So nya ka anyị ji maka ya wee bịa ka isite n'ịkọwara anyị onye ibu gwara anyị etu ego niile a na etu o si were mme wee nọrọ ebe a nọ taa. Daalụsa Nọọnụ rinne. Ekene m ụlọ. Ndị ỤTỌNDỤ media daalụ rinne. Okwu meleze nke anyị daalụ na ije unu bịara amaka and obi bụ nsọ aṅụrị. Ebe unu nọ taa bụ ebe a na-akpọ headquarters of the Dynatech Group. Dynatech Group bụ a conglomerate of Dynatech Systems Limited, Dynatech Homes and Properties, and Dynatech Industries Limited. Ọ bụ Dynatech Group jikọọ these three companies na-anụ maka ya today. So Dynatech Systems Limited bụ ngalaba anyị ji atụta afịa from mba ofesi. Dynatech Homes and Properties bụrụ ngalaba anyị ji eme ife properties, ịlụ ụlọ a na-ele ịlụ ndị a na-edebe maka ụmụazị ya pụta echi. Next of kin. Thank you very much. N'igo na secure properties. Then Dynatech Industries bụrụ ngalaba anyị ji eme production. Abịa n'ime production nke anyị na-eme, anyị nọ into recycling of plastics. Recycling of plastic bụ ihe ndị Igbo na-akpọ ịkpa alụmị. Ije ịkpa alụmị ụmụ ife anyị na-afọ na-atụtụgasị. A na-akpa alụmị iron, na-akpa alụmị tin, na-akpa plastics. So alụmị nke anyị na-akpa plastics. Anyị nọ into joint venture with a Chinese company anyị kpọbata Nigeria. Nwee ngalaba ebe anyị na ha na-eme ihe a na-akpọ recycling of plastics. So recycling of plastics a bụ ife ya bụ anyị mesịa anyị elebe ndị na-eme production of plastics, ndị ji plastics arụ ife dị iche iche. Then anyị onwe anyị nwekwazi ngalaba ọzọkwa anyị ji emekwazi production of plastics for fast moving consumer goods. Ihe dịka toothbrushes na shaving razors
and the other fast-moving consumer goods ndị a na-elegasị n'afịa dị iche iche. So n'ebe ahụ ka esi nweta wisdom toothbrush nke ụnụ na-anụ maka ya taa 212. Wisdom toothbrush. Wisdom toothbrush nke ụnụ na-anụ ya na-akpụ ya smokers toothbrush. Okay. Extra hard nke ndị na-aṅụ siga na-eji echi eze na-eme ka eze ha na-enwu ọcha nke dị iche. Smokers toothbrush. Oh, yeah. Yes. So I will look at the shaving razors. I like before na apụọ some of the products. The products some are here. Yes, sections of it. Are you serious? So I move around on Afugasi fine. So some of these products, the products I know, okay, most of them online are here. Yes. Look one time we got a franchise here from MMANÜ. Okay. Yeah. I want to franchise in Ghana. We are Quick Tiger. Okay. Okay, popular razor blade ni mafia kobo. Okay. In Anyefu, every day exclusively distributed By Dynatech Systems Systems. Limited. Yes. It's one of our franchise. Okay. Then, Nka, Bode Tiga. Okwa, our product is also a trademark of our company here. Yeah. I much for the franchise. Yeah. So this product is Treat. It's from Pakistan. Okay. I much for franchise in What's West this? Africa. Treat. Quite razor blade. Okay. Man, a different kind. Nda with 3 holes. Yeah. Nda with zigzag and a boa. Yeah. So they're different. So I want to franchise. Treat and Treat classic. Treat classic. Okay. Yeah, so these are wisdom toothbrush. Okay. So the difference between the ones I name locally and I EBUTE from abroad. For the wisdom. Yes. Nice one. So here we got the shaving razors I name here. Okay, Yes, so because inene ya afụkwa na no black color. Yes. Eji emebe bụ recycled plastics. Okay. So here eji use recycled plastics bụ na Nigeria nwere a lot of wastes na the street. Anyị na-agafe, people are na-asị na-agụ ha. Mana enwe ndị na-afụ na street eburucha akpa na-akpa alụmi. When they are to gas kom. Yeah, but when they are to agụkwa ha. Yeah. Maka ọha tụtụcha ha bịa leta anyị a compress ya scale ya. Kedu ka njem Dynatech system a siri bido? Ọ bụ ike ịgbalụ ka o si n'aka nna fere nwa maka na amụrụ n'oge wụrụ Dynatech Ife ụnụ na-afụ ebe a bụ a 25 years experience. Okay. 2.5 decades. 25 years experience from my side. Okay. So I'm Chiji Nokaya we call a brief story of my life, which is very pathetic and inspiring. Okay. Inspiring in the sense that na ijemabru ijeta 25 years njiwe jebe mba ofesi ichu ego even na MMANÜ by the 25 years. You know, I go sim SS3. Etom knowledge. Ebe a na-akpọ Anambra State. So, gosi akwụkwọ. Etom na an environment wey business environment. So, gosi my SS3 oge a na-anọ few months before Aba University. Yes. So, we take two low foods na mpom. I had the privilege to have a father's life and a ben market order. My father's building materials, padlocks. So when my love man again keha, as when you life at Trumbele padlocks. So in one morning, now we seem na come now by university. Na no man, no she support him very well. Can we Jimmo school we go one support or him do not choka only more for 2 days. Can we look for email for us out him or we seem Nanki is Nyang we go long go for made you ever university.
That is one option. The second option bụ iwelega ahụ ejigolo ngo for kpoje China. Nyanwe ikpoje China ahụ na m nwezie option of ịnọzi nwa one mgbe mma anọ na China wee natazie wee nwee ike enroll kwazi wee baa university. So mụ je eche ya nchechazie mụ gwa efe nchepụta. So mgbe ahụ ịma na ije China abụrụ na a common thing. It's not. So wee chee ya chesi ya wee sị ya kpọrọ kene m jee China ka m fụ n'ife a na-eme na China. Mgbe ahụ ka China ka na-emepe emepe ihe nna agwa gị ya 2000 year 2000. So 4-5 months ahụ nọ wee nyelu m akarị nne mbatakwazie Nigeria baa Unizik. Aga m Unizik Nnamdi Azikiwe University Ọka go business administration and management from 2000 to 2004. So but throughout that my years na university establish a reasonable contact being onye po China n'oge mepe trading companies with some Chinese people, some Chinese young men meet oge nọ China for 4 months oge njele the first time. So now that episode as bido source bale a lot of people oge ahụ ndị enwere ihe dịka GSM apụtasịboro mgbe ahụ enweboro ụmụ email a ihe eji atụ afịa mgbe ahụ gasị ụmụ ihe email na IDD na fax. But being a young person pugolono ghọta ife bụ international trade bido source bale a lot of people na Ọnịcha afịa oge ahụ because he nwere access to obodo oyibo mgbe ahụ source ba ndị mmadụ afịa. So the long and short bụ na m establish a trading company with my friends and partners in China then. Bido wee evolve or source ba afịa ahụ. Graduate kwazie na school 2004. Wee banye business with the support of my father who was then a businessman on the Chairman market trading on padlocks. So fast forward to 2007. I founded Dynatech Systems Limited. I established this company, Dynatech Systems Limited, which now our interest then was importation of household articles forever, different types of household articles. Njiano may EBUTE stationaries then, EBUTE tailoring materials and articles, different types. Then so many people now source different types of items from China under a trading company that I established with my partners in China during my visit. So Nyakamebe from 2007 till 2010 n'Ọnịcha wee fụ na onye chọrọ ituto ye na-ale anya malụ the suitable environment ebe ọ ya nọ wee tuto wee fụ na Lagos ya bụ the big option for me. We move to Lagos 2010. Bia Lagos, Funa Lagos, so the right place to do and explore and get to any heights each or you get as a human being. So from 2010, I moved there, continued with my importation and all of that. Fast forward to 2014, again with the issues of dollar instability. Okay, dollar bido no Chichi Buhari. Dollar bido labor from the normal level on up. We low to okay or they very difficult for people to source. I will decide I diversify into other portfolios, which is real estate and local manufacturing. That is when we established Dynatech Industries Limited. So I bido. Before then, we were also investing on development, property developments before then. But that 2014, we started commercial developments of real estate. So from 2014 till date, this is how far we have come. So our journey has been a journey of resilience, a journey of hard work, a journey of focus and vision. Kudos to the father I had, who is a very focused man,
like I said, the Omel of Ma during their own time. My father was a padlock merchant in Onitsha. In his blessed memory, Sao Kechupu David Okafor, Nnewi, Onyeji Nnewi Mal. What's his business name then? O Davis. O Davis. O Davis, yes. O Davis. Okay. Yes. Omel of Ma. So that's the short story about the success of this program. Okay. Yes. Nice one. Nice one. No. Ikeanedo. Ụmụnne m Igbo bụ Igbo na-anụgonu etu ozi wee bute dị oke ite na ipopo. Wee kwụba ikenga ya ọtọ. And ọ gwagokwu n'ụlọ obodo o jere gwọta anya bụ ọgwụ na the nwa dibịa nọ na mba China. Year 2000. 2004. From 2000 to 2004 wee bịakwazie gaa skuulu mee ihe niile sue. Nna anyị biko anyị sịkwa ga anyị jụọ ịnụgo nwaanyị, ọ bụrụ na ịnụgo nwaanyị gwara anyị weta ụmụ onye iji maka ị na-ede ka nwa 22 years. You know? Yeah. And ọzọkwa dị ka ibie, ọ bụrụ na ịnụgo nwaanyị, nwunye gị ọ bụkwa onye inye aka nyerugo na this Dynatech ka onye nkakwa aka, maka na akwụkwọ nsọ si na nwaanyị anyị na-anụ anụ ga-abụ onye inye aka anyị. Inye aka in the sense that ọ bụrụ na a na-eje eje na ọ ya esogbu, ọ na-ekpe ekpere, dị obedient. So ka anyị marụkwa na nke gị ọ na-enyekwa aka ka ọ na-akakwa akakwa ewukwa n'iwe. Yes, daalụ nne okwu mere eze. Anụ m anụ nwanyị and eji m ụmụ ịtọ. And afa nwunye m bụ Lady Marilyn Chiamaka Okafor. Ọ bụ ezigbo onye inye aka, maka na ọ bụrụ na ịnụta nwaanyị adịghị enye aka, enwere ike concentrate n'ife ọ na ị na-eme. And nwaanyị dị supportive na-eme nwoke wee na-aga n'iru n'ife ọ na ọ na-eme n'ụdị ọbụla. So na m kene Chineke na nnụta ezigbo nwaanyị dofọrọ m arụ wee mee wee were obodo na-echepụta ife dị mma na-eme wee na-asọpọtụ the business anyị nọ n'ime today wee na-aga n'iru rinne. Nice one. Yes. So after like your marriage, 12. We are 12 years into our marriage. Wow. Yeah. Fortunately, I was his MC. Yes. Wow. Over my wedding. So here my first visa to China. I always archive it. You know, if you know ink, Are you serious? yes, ink. So I went down for the visa before. Yeah, ink. Ink. Yes, sir. Yes, I developed my former as an archive. For the na choy gumbute album fota. Ne discuss with them. I always reference it. Say, no experience in today. With 25 years experience. I'm going to 25 years ago. And we're going so ngosi here sometimes do mmadụ onye n'ime ha afugolo di visa akwe ma nya ya ink HB ede. That is how China have evolved over time, because all from ink ka ha ji wee mebe no paper visa wee mebe no nke computer wee mebe nke a na-eti iru mmadụ. So na nke a oge a na-asị gị na anọkọta onye afọ na Nigeria taa were aka ede visa jebe China ọ ga na-eme. Ọzọ dị ka ibie nyakwa na nna ji ajụgbu ajụjụ. Kedu ihe ị nwere ike ịgwa ndị Igbo in general ma ụmụaka ma okenye, maka na ife social media nụnwa bịazieru karịzie that na ọtụtụ ndị Igbo amaghazi omenala eji mmadụ Igbo na-ịgba mbọ. Ụfọdụ bere ibuzie na ịgba mbọ wụ mgbe iji ekidnap nwanne gị gbuo, ma ọ bụ mgbe ijeru jee buo nke nwa sịrị ngwongwo ka gịnị, ma ọ bụ mgbe ijeru bute kọmputa pịa napụ onye ọcha ego. Nke ikpeazụ abụkwụzi na a na-alụkwụzi lokal.
na onye Naijiria na-anapụkwụzi onye Naijiria ibe ya ego wit ihe onye ọcha. Onye Igbo na-alụkwụzi nwanne ya lụka. Ihe anọkọtakwu nwanne oyi eje weta ana welu afọ ana welu ugwu oyi nwoke wayo. O welukwa ego gwuru oyi nwoke na wayo weli eje na-emesu ya case. So ka mmarụgo n'ihe ị nwere ikwu na aka aja aja na-ebute ọnụ mmanụ and okwu ndụmọdụ dịka onye nọgoro na system of business for 25 good years. This is 25 years of grace. Yes. It's not easy. Ọ bụrụ mberefe na nwa gbara ahụ iri abụrụzi obere nwa ma nje. So ka anyị marụ kene ife ị nwere ịgwa Igbo niile zuru ezu gbasalụ omenala ndị Igbo n'ịgba mbọ nke bụ aka aja aja na-ebute ọnụ mmanụ. Daalụ nne. Ajụjụ gị amaka and ọ na-asọ m nsọ na ife ọbụla onye na-eme na a na-etinye nati ya ndidi, maka na onye nwere ndidi na-eri azụ ugbo melụ aka aja aja ji ebute ọnụ mmanụ. Onye ọka sela so na ofu ife mfugo bụ na a lot of ụmụnne anyị bụ ndị Igbo, especially the younger generation, amala ihe bụ inwe ndidi n'ife ọwụ na a na-eme nke ndị oyibo na-akpọ lack of patience. N'ife ọwụ na a na-emebe ịgba mbọ, maka na ama na mkpụrụ ọwụ na-akụrụ akụ na-enwe a time of harvest, and na between the time akụrụ mkpụrụ na mgbe a eji wee ghọrọ mkpụrụ ahụ na-enwe a timeline, a reasonable timeline eji enwe ọkọchị nwee udu mmiri. Maka na asị na mkpụrụ akụ na onye kpakpa n'ọkọchị ka so na ndụmọdụ nwere inye ụmụ ntorobịa anyị ndị na-ebido the younger generation bụ na na-enwe na mmadụ kwesịrị ide enwe ndidi n'ife ọ na ọ na-eme. Enwere a lot of things bụ business ụmụazị be anyị explore bụ explore ekwesịrị explore nwee ndidi from the time anyị eji explore ya to the time ọ eji wee blossom enwe ndidi, because na afụbụrụ m any vision or legitimate hustle adị pay off. So na ndụmọdụ m bụ na onye ọbụla nwere ife ọbụla bụ a rightful vision onwe in business or entrepreneurship, na with the right approach and patience na ya work really out. So na ihe ọbụla bụ ihe ọbụla onye na-eme na ya etinyeli ya ndidi. Ihe ọbụla onye ọbụla na-eme, ọbụla godo okwu mere eze ahụ nwanne anyị bụrụ nwa di ya na m na ebe ata ama m his story, and his story has been a story of patience and vision. How did you manage to secure that little one or little push? Your father push you. The secret of our success here, when I name ife water, I name ife bagalabaga. From the days of Nnewi to this is the first generation of success in business. From the days of our fathers to this our present day, and they believe na ndai ya enyekwa the battle na ha emekwa of makalia because the foundation is very strong. So nkọwa gị na bụ na that little opportunity your dad nyere gị, yes, wee sịgo igonye gị moto na ịkpọje gị China isizi ebe a zọba onwe gị, yes, i wee were ka ije China wee zọba onwe gị nya jide moto, yes, ijezie China na ihe mere iji were zọta onwe gị bụ na ịkwụbara aka gị ọtọ ka iruo na China. yes, egwu onye chinko yes a bụrụ yes mere iji wee gụchaa akwụkwọ wee chigata gịnị ya wee continue kwa wee na-eme ihu na okay. Is a very good foundation. Yes. Yes. Ụnụ anụgo n'ihe ndị kwuru okwu kwuru si Baịbụl kwuru si na eziokwu ma gịnị bụ ndụ, and na ihe ọwụna ị na-eme n'ụwa, ihe ọwụna na-enye gị nye, be proud of it. Ị nwere ike na-amalite ihe a na-achịghị ọchị, a na-akwa gị emo, ewere asịrị, conspiracy, blackmail, ihe niile abụ distraction.
onye bụ bọọlụ n'ọkpa ka a na-agba takụrụ ọ bụ na iburu bọọlụ n'ọkpa ama gbaghị takụrụ so na ị na-eme ihe n'ụwa eluzu na focus inwe sincere mind jide eziokwu nna ya ọkwa ife na-akọwara focus humility sincerity ọgwụ chikene and the add is a fear of God. Yes. Nke nchọkwa add bụ na ego dị mma mana ego abụrụ ife niile. Yes. Ịkpaju ego julu na mana ịzụrụ nwa gị ọfụma gwe anyị elele na nke alọla alọ ọmalụ right ya from left ya ego niile ahụ bụ we so na nkọwa m bụ na zụọ nwa gị ọfụma Yes. ka ọ mala ife ọ ya bụ ụlọ ọ ya bụ mmanụ ego abụrụ ife niile maka na ibube ego ụzọ ifu na ego ya disappoint gị ana m echi ya n'azụzụ ịjụ m si na enwere lot of people awazila ụzọ ahụ mana at the end of the day fe mere ọfụma goro ha ma ụlọ ebe ahụ golu ha ụlọ but ị na-anya ifu na ndị ahụ adọbala ego niile ahụ mee ha ka ha maa na ego juru ụlọ ju ebe niile na eme ha ọfụma ha bụ na ha nwere akọ na uche ha mara ihe ha ya eji that money wee mee because na ọka mma na ikụziri mmadụ ụzọ esi akpata ego isi akpata ego na iburu ego a pụnye ọmadịfọ ya eji ego ahụ and as we speak anyị na-alụ a 10 times something that is 10 times bigger than what we are seeing now na Nnewi bụ buy to employ my people and to make sure that my people benefit from what we are doing for them. So abụ m onye Nnewi ishi Obiofia Nnewi ishi Nnewi and my people will always testify. Okay. Sir, before we round up, ana m ajụkakwana. Yes. Maka na ndị oyibo say the single most important difference between champion achievers and average people is their mentality to handle rejection and failure, or is the ability to handle rejection and failure. Yes. Now, Kedi when you it is very young. It is young to my liking with experience in Wego. The team now now, what do you have to tell the youths out there who has this same opportunity? Manoko Kauke Church. When time I think productive. And when did you at the chapel? Yes. Nego obu ego ni lebera ha when di nwe. Nke bu nke nga abiala m. Nke aburo nke ma aburo nke m. When a customer go any shop, we believe say my customer come and buy. So, kedi inwe such mentality mgbe na-achụ ego mgbe because ako a na-echukwa ako echukwa. Don't come and say money be like pikin. If you no train and well, you go sacrifice. Yes. So in that era, in a build your capital. Yes. In a Jehovah chapel, happening he was my money will locate me and all that. Manna will fall from heaven. Manna will fall from heaven. Can or to think you build your capital. Well, otu nwere otu ọzọ na-abụrụ ịgba mbọ bụ na itete ụlọ otu you focus on that same thing ị na-eme na-akpanye gị nne na-akpanye gị ego which is the business of the day. Aya na-aka ụka maka ụka dịbalụ bụ ewe mụọ anyị. Of course, I'm a Knight of St. Christopher. I was knighted 2017. Then I was the youngest knight. Of course, we are soldiers of Christ. I name Ife Ejimaloka. At the same time, we will not forget that no we but the business of the day. So na nteto every day amalugo na mma apụta ebe nodo wee na ahazisi ife ka ego wee na-abịa. So na nkọwa m na ana ka ụka na-ekpele Chineke na ya na back ya up with the commensurate hard work. Ya na ị na-eti mkpu na-ekpe ekpele ahụ igbolokwe na-eji ahụ iji ekpe ekpele wee na-agbakwa mba ahụ maka na akwụkwọ nsọ kwuru na ị na-ekpe ekpele without backing it up with ọlụ the funeral failure.
so na-enwenata ife ị na-eme ị na-ayọzi Chukwu nna okwukwe na-enwere ezi ọlụ lụrụ alụ. Nna anyị daalụ. Nke bụ eziokwu na ije anyị amaka. Ndị Igbo, this is the chairman and the president, the founder of Dynatech system, the Dynatech himself. We are done for today with a part 3 episode of Akaja Janetike and here anyị na-ekwu wee hụ onye ọbụla kpọrọ onye Igbo ibe eji mara anyị bụ ịgba maka na onye ọbụla kpara ego site n'ịgba mbọ ụkwụ na-esi ike na ọgụ ikuzi o si gbagharị anyị ebe igwe o nwere ebe ọ si anyị abana gosi na o nwere nke ezoro ezo na ibe niile na gịnị ga-abịa oge maka na Igbo tụrụ ilu si na aka aja aja na-eme gịnị na-ebute ọnụ maka na ụtọ ndụ bụ na ndụ Dynatech to the world. Got it. Thank you. Got it. Do one got it. Do one got it.